Why? Gịnị mere? Kedu ihe kpatara ya? Why? Why are you crying? Gịnị mere iji na-ebe akwa? Kedu ihe kpatara iji ebe akwa? Gịnị mere iji ebe akwa? Gịnị mere iji akwa akwa? Why did you not go to school? Gịnị mere na ị gaghị akwụkwọ? Gịnị mere na ị gaghị akwụkwọ? Why are you shaking? Why are you fidgeting? Gịnị mere iji ama jijiji? Gịnị mere iji ama jijiji? Why are you smiling? Gịnị mere iji na-achị ọchị? You can also say, gịnị mere iji amụ amụ? Amụ ọchị, smile. Why do you pray? Gịnị mere iji ada ekpe ekpere? Gịnị mere iji ekpe ekpere? Why did you reject the food? Gịnị mere iji jụ nri? Gịnị mere iji jụ nri? Gịnị mere iji jụ nri ahụ? Why did you reject that food? Nri ahụ. Why are you happy? Gịnị mere iji nwee obi ụtọ? Gịnị mere iji nwee obi ụtọ? I'm happy because I'm alive. Yeah, maka na ndụ ndụ. N'ime ana ndị dị ndụ. Why? Gịnị mere? Why? Gịnị mere? Kedu ihe kpatara ya? Kedu ihe kpatara ya? Gịnị kpatara ya? Gịnị kpatara ya? Why?